Daalụkwanụ ndị ọma na-eke ntị. Ekene m onye ukwu, kene onye nta, kene nwoke, kene nwaanyị. Asị m mmiri ata na m azụ anwụ na ndụ mmiri ndụ azụ ka onye chiri onye azụ elu. Onye unu na anọnụ ya n'ụbọchị nke tata ahụ MAP eziokwu bụ ndụ nke mbụ na mbụ n'ala Biafra. N'ụbọchị nke tata bụ okwu nchọrọ itinye ọnụ bụ okwu ndị Igbo presidency. Ndị Igbo presidency, okwu a ka m bịara itinye ọnụ. Unu n'anya n'ụbọchị ụbọchị izuụka one ma one ngago na ọtụtụ ife emego, mana onwere chọrọ ịgwa onwe ya eziokwu. Eziokwu ahụ na-agbala ọsọ onye a ka m bịara ịgwa unu maka na ife emebigo. Na unu n'anya bido n'afọ 2 na afọ 3 gara aga wee luo n'ụbọchị nke tata, ihe na-ewu bụ hapụnụ Biafra ka anyị chọba na Igbo presidency, hapụnụ Biafra, Igbo presidency, nke a bụ oge anyị, this is our turn, this is our turn, ugbu a bụ oge anyị. Unu n'anya na Naịjirịa n'ụbọchị nke tata mụ na gị nọ, ma onye kpụrụ isi, ma onye ogbi, ma onye na-aya ahụ, ma ịbụ na nwa ebu n'afọ, mana onye ọbụla ga-achị Naịjirịa n'ụbọchị nke tata bụ ụzọ pati na-abụ ka onye ahụ ga-esi wee pụta. Ọ bụrụ na onye ahụ esilo na APC, which is the ruling party, wee pụta, onye ahụ esi na opposition party mbụ PDP wee pụta. Ọ bụrụ na isilo na these two party wee pụta, party ndị ọzọ niile si na ya wee na-apụta bụ just to test your popularity and ka iwee nwee ike wee nweta your own share. Ọbụla president is not for you, just ka ime gara gara ka afụkwa na ime gara gara. Now ịbịa na Igbo presidency a, kedu onye ndị Igbo tinyelu olileanya na onye a ka ha ga-akwado, na onye a ga-apụta ka ha ndị Igbo ga-eji wee nweta data Igbo presidency? Mụ na gị m na-abụ, mana ịbịa n'ala Igbo tata, ma ọ dị mma ọ dị njọ, sọsọ onye nwere ike inweta votu small n'ala Igbo, ndị Igbo nwere ike ịtụnyelu votu bụ Peter Obi. Sọsọ Peter Obi bụ ihe ndị Igbo ka fugodu n'anya obele, ọbụla 100%, maka na ndị IPOB amatụrụ ya votu. Mụ anọghị amagwa onye ọbụla tụọlụ Peter Obi votu, mana ama m na many ndị Igbo ndị interested n'ịtụ votu bụ Peter Obi ka ya atụghịrị votu, no doubt about that. Na Rochas nsi na APC apụta, unu n'anya unu afụ na EFCC eburu gị mee nya wuo ngwa ngwa ma emechie anya ọnụ nye condition, ọ naghịzi apụta. Enwere ọzọ onye Igbo ọzọ mma, ndị ọzọ bụzi just ịbịa test ya dia popularity o iji megheri. Mana o nwere ife mme wee tie mkpu, o nwere ife mmele deju ebe enwe. Unu ajụrụ onwe unu ese mkpụrụ ụbọchị one ma ole gara aga, izuụka one ma ole gara aga, na Peter Obi anụ wee na-ekwu okwu ga-visitie mba Britain na-achị Naịjirịa, ka o jechere ije ahụ wee bata. Emebelo primary election na PDP. Peter Obi esi na dati party o kwesịrị iji wee nweta dati Igbo presidency wee weta elu ndị Igbo, wee si na wee pụọ wee banyezie na party ndị ngwụlọ, party na-amala ife na-enwedo onye mma na Nigeria, o si no Labour Party. Ama many of you yasi anywhere, even if he enter end of the year party will vote him. Onwere si ga vote na him. Mana ofifi ga-ama bụ na pati ahụ Peter Obi nọ, gwa onwe gị nke bụ eziokwu, okpotela aja. Peter Obi ama akpota aja na Nigeria election na pati ahụ ọ nọ. Mana o nwere ife ngajụ esunu ga-ajụ onwe unu. Unu ajụgo na onwe unu, kedu ife kpatalụ Peter Obi ji wee rapụ PDP wee baa na pati ndị isi, pati ndị ngwụlọ? Onweghị ife ọ kọwala unu, maka na ọ dozi asị ọ na-atụ yeri ihe ahụ abụrụ ihe kpatara ya. Mụa na-agụ unu n'ụbọchị nke tata na Peter Obi elego Igbo presidency, wole gị etinye na akpa makpuo na pati ndị ngwụlọ, bido na-emeghe elu n'anya. Peter Obi elego ndị Igbo nke ikpeazụ a. Peter Obi elego Igbo presidency, tinye gị na akpa, ji nwayọ mechie ọnụ. Ihe ahụ o je na Britain ga ebe ahụ ka ọ ga-anala ego Igbo presidency tinye na akpa. CDM. If not, gịnị kpata na Peter Obi anọrọ na PDP wee zọọ PDP
ticket primary ka megodu primary election ka o wee bụrụzie na emechezi o wee daa na PDP ekweghị enye the platform. Why no melie? Why not test his capability, his own capacity of onye ya the election? Ochelo okay o concede defeat wepo jezie ba na parties. Onwere ife melie dị na abụrụ na oligo ego olego ndị igbo presidency ahụ Peter Obi elegie welegie tinye n'akpa. Maka na ọ bụrụ na ọ bụrụ ya, the only thing o kwesịrị ime bụ ọnọrụ na that place ọ dozie anya ka ọ wee bụrụzie na PDP dị na area. Now PDP ga-agwazi gị okwu echi niile. PDP ga-agwa gị that na ha dị ready inye Peter Obi the platform, mana ọ chelozi ka enwe primary election maka na onweghị mgbe ha ga-apụta ha si gị ngawelu ihe dia without any person in contest. Na ga-adị ya before enye gị ama na enye ka na-enye, mana at least ka emezu iwu na ị ga-adị ya onye ọ na ga-adọ. Ọ maka na Peter Obi apụgo na mgbe ọ bụla ịkpa PDP aka n'ọnụ ha ga-agwa gị na ha nwa dị 100% ready inye onye Igbo their platform in 2022 to contest for president 2023. Mana Peter Obi out of his selfish interest, personal interest, no jealousy ka enwe primary, PDP akogbughị edie because Peter Obi kwesịrị ịnọ emegode election a ọ bụgo nna PDP achọghị inye ha nchelu ka emenya ka ụwa niile ka mba ụwa niile ka ndị Igbo niile fụzie na PDP dị na ayịrị adati tiketi ka o nwee ife eji n'aka wee na-akọ. Kịta anụnwa o nwere anything Peter Obi na-akọ eji n'aka because mmadụ niile fụrụ opulele onye ọbụla and nwere onye unu chọrọ ikwu dịsi eziokwu. Peter Obi elego Igbo presidency wele gị etinye n'akpa o ihe oje na Britain ga-anala ego maka na unu amala ife oje jecha ozugbo lituo banye pati ndị ngụlọ ọ chọrọ iji Labour Party wee nata presidency as onye ala na Nigeria. How many states ka Labour Party na-achị na Nigeria? How many Labour Party senator nọ na House of na upper chamber? Kedu ebe ọ ga-esi wee bido the campaign? Ke ndị ọ ga-eji wee mee the campaign? Kwakwaso onye ma kwankwaso? Onye ma ha? Now ị bịa na APC, Tinubu nọ die. Tinubu na ndị Yoruba ga-ebugotegodo aka votu olu Tinubu ọfụma. Atiku na ewelugo tiketi nke a na-agwa gị na ndị ugwu ga-akwụgodo Atiku n'azụ. The ọgụ na bụ between ndị ugwu na ndị Yoruba. Ndị Igbo na Peter Obi elego ndị Igbo because of his selfish interest. Many of you asị MAP ka ife na-akọ eziokwu ka na-agwa gị. If not, gịnị kpata o ji esi na PDP? Ọ bụ ka ezigbo gọvanọ. Ọ chọrọ ime ezigbo ihe ka ọ chọrọ ime. Kịta ka ọ ma na PDP adịrọ mma. Oke ọ bụ na PDP adịrị ya mana ọ na-achọ pati obere pati o kwesịrị ịnọ na ya, gịnị mere apụga? Why not? But ọ bụ na ọ ma na ọ chọrọ itest ihe dị ya ọ ma na any party ọ banye na oge win ihe dị. Why na ọ banyelụ pati Ojukwu apụga mbụ nke ndị Igbo? Why na ọ banyelụ pati Ojukwu mbụ apụga? Anyị malụ yes, no need at least ka o bupụtagodo apụga ka apụga ghara ịbụzizi na sọsọ na Anambra. Maka na Peter Obi na ndị ugwu just use onye after ka o leche Igbo presidency, ndị ugwu chọọ use build another party ndị ugwu nke ịtọ. APC bụ ndị ugwu nwe, APC bụ onye ndị Yoruba nwe, PDP ndị ugwu. Again enwelo party ọ bụ ya bụ ndị Igbo bụ nwe mgbọrọgwụ na ya. Why na Peter Obi abanyela apụga merie gọvanọ na Anambra State for 8 years? Why na ọ banyere die wolie wee gazie federal? At least ọ banyezie die ọ dọtawazie ndị ọzọ ka apụga wee nwee ike nwụọ ụkwụ nwụọ aka na Nigeria. Tata niile 36 steeti bụ sọsọ Anambra State ka apụga nọ ya. Why na Peter Obi abanyela apụga? At least ka anyị malụ yes na o nwere ife o ji n'aka na ọbụla pati ka ọ ga-eji win. Why na ọ banyela apụga? Ka o nwee ike kpọbataba ndị those men ndị nkwụ ya n'azụ na apụga ka apụga wee nwee ike mete expand
gaa to the federal level apụga na asa nsọ iji wee contest for presidency. If unu na-afụ here, ama m na many of you ama believe ihe na-agwa unu, mana time shall come ị ga-agwa gị ihe mee. Kịta na onwezi onye ka onye ị ga-asị na PDP dị na ndị Igbo presidency. Mba, PDP that is onwere ebe ije tata PDP aka ha na-adịla ọcha na ndị Igbo iluzu out from iji the platform PDP wee contest for Igbo presidency. Maka gịnị? Onye Igbo nọ die ji aka ya wụọ onwe ya naanị lụọ onwe ya naanị. Ọ bụ na ya na-ekwuba asị Peter Obi gwa anyị the reason o ji wee si na PDP pụọ and the reason o ji wee withdraw. Marry fully well that na the only people nwee ike ring election because and that to vote na election na Nigeria, or the only people nwee ike ring election wee nye any person ka ọ chịwa Nigeria bụ PDP and APC. Every other party will ekpokọta ekwe ọnụ. Nnọọ ka nji aga unu Peter Obi elego Igbo presidency were ga etinye na akpa. Now ndị Igbo nke na-asị Igbo presidency, go and get your PVC ka njugodo gị. Your vote an account na Nigeria. Your PVC or your right or your power. Ọ bụ na your PVC bụ your power. Ka ife mee n'Imo steeti. Unu atụnyela ọlụ Emeka Ihedioha. Onye na-achị Imo steeti tata Hope Uzodimgba. Unu atụlọla Atiku articulated 2019. Kedu onye na-achị Nigeria? Bubu the late Muhammad Buhari presidency. Gwa m one state your vote who can't normal. Your vote can only count ọ bụ na onye unu support na the caliphate wepụtara onye ahụ, then your vote account. Ma ọ bụ na onye a na-atụrụ vote na caliphate a support onye ahụ, like atụọ vote from nanti than kingdom come, onye ha ma win. O declare go the winner, court ewopie tinye onye ha chọrọ. Gaa to Nigeria na jee check all the whole candidate. Ị ga-afụ na Nigeria is a family business. Ese ga-ajụ gị na ọ na Labour Party a ka onye ugwu na ga-ebe owolu ọpụta ịtụ vote ọ rapụ Atiku ọ ga-atụnyelu vote ọ bịa tụnyelu Peter Obi vote na Labour Party asị onye uche ga-abụ na isi adịla ha mma ka gị. Ka ọ bụ onye Yoruba na ga-ebe ọpụta ọ rapụ Tinubu ọ bịa tụnyelu Peter Obi vote. Ịmakwa na ihe o nwere ife a na-consider before you join anything na join. First of all na PDP na digodu sure na Atiku ga-ewete, if I'm not mistaken, Atiku ga-ewete 80% of ndị ugwu ga-atụnyela Atiku. Ebiazie na o woluzie onye Igbo mee vice okwu agụ. Onye Igbo ahụ ga-make sure na o win the state ya. Ifuria? Na onye Yoruba na Tinubu pụta na APC, 90% or 95% of ndị Yoruba ga-atụnyegodulu Tinubu. Then owolo onye ugwu wee mee vice o nweta 20% of that vote. Ọ ka nwere upper hand. Now onye Igbo Peter Obi ngo na-abata na Labour Party. Ke party onye Igbo nọ Labour Party nọ n'ala Igbo ka onye na-represent ihe Hope Uzodimma ga-aring godo Imo steeti nye Tinubu. Devil Mahi ga-aring godo Ebonyi steeti nye Tinubu. Then sọsọ apụghị ahụ ịgba reject nọ na Anambra ga-abịa nye gị vote. Then Abia ga-abịa nye gị vote obere. Then Enugu Ifeanyi Ugwu anyị ga-ring godo half nye Atiku. Even Okezi Ikpeazụ, even na Abia steeti ahụ Okezi Ikpeazụ ka ya ring kwasom nye Atiku. Ke politics ịgba ma ọ bụ ekwene underline that word na Peter Obi mma wee lee Igbo presidency wele ga etinye n'akpa bịa na akọlụ na ife ọ na-akọ. O gosigo unu na onwere onye Igbo kpotara aja na politics na Nigeria. Mee the mathematics ọfụma.
ndị Igbo niile tụnyegodulu Peter Obi o nwere ebe o ji azụ aga. Ọkwụnufu ihe a na-agwa gị, ndị Igbo niile ịbịa n'ala Igbo tata mụ na gị na-abụ mana 80% of Igbo youth adịla ready to vote. Maka gịnị? 80% of Igbo youth bụ IPOB. And Peter Obi after ka o gbuchie Mazop wee dump their bodies n'Oju River, since then anyị kpọrọ ya asị. Mụ anọ here amagwa my family any person ndị interested to vote nya tụnye Peter Obi. O nwere ka ọ tụnyelie maka na ndị ugwu adịghị egbu nke ha, mana Peter Obi gburu anyị. So ọ bụ na ọ malụ na ọnyanwa na-esie na agwago m ya ka ọ mara ife na-esie. Ụna na-afịa eziokwu ka m na-agwa unu. Ife na-abụ m ga-agwa gị na-abụ jụọnụ Peter Obi kedu ife kpata o ji gacha Britain na chiete wee lituo from PDP wee si na PDP pụọ banye na pati ndị ngụlọ. Nyakọwala anyị the reason. Maka na ọsị anyị na-enyeli tiketi emebeghị primary election, PDP amapụta welu tiketi nye gị na ha dịlọ nzuzu. Ị ga-adọgodi eme ihe dị ka wee deny ya gị ka ị wee sizie for denying you your right na ikwe nọngụnwa meritiri ya. Then people asịzi oke na PDP adịnaghịgo Peter Obi kwuchi ndị Igbo nsọpọtụ na because of this na ya ma votuzi. Onye Igbo na-asị gị na ya ma votu PDP ka reason ọ ga-enye gị. Ọ PDP adịnaghị Peter Obi tiketi? Mba, Peter Obi bụ ihe mwepụrụ onwe. Onye ndị be anyị na-ekwu okwu si na onye chụpụrụ onwe ya n'ụgbọ amasị gị na ụgbọelu tụhie na ụgbọ abataghị ya. Peter Obi ji aka achụpụ ndị Igbo n'ụgbọ presidency. Peter Obi ji aka wepụ ndị Igbo n'Igbo presidency. Peter Obi ji aka akwụpụ ndị Igbo n'ọkụ. Ọ Peter Obi kwụpụ ndị Igbo n'ọkụ. Unu ewu epitis na Peter Obi na onye adị evil. He is an evil man. One bụ na Peter Obi dị stingy. Two bụ na Peter Obi dị selfish. Three bụ na Peter Obi adịlọ afụlọ ndị Igbo n'anya. Rapụ na ya na ọgụlụ economy. There is difference between educated economists and a stingy economist. Peter Obi is educated stingy economist. Inye Peter Obi chance o ga-eji mma o ga-eji tape na-emeso olu nwunye eji. Ọ bụrụ na Peter Obi enwere ike ịkwụ Fada Mbaka ụgwọ ka Fada Mbaka nye the fake prophecy onye Hope Uzodimma ji wee na Galavant n'Imo steeti tata, ka ihe gwa gị na Peter Obi nwere ike isetụlụ ordinary PDP delegate. Ị chọrọ ịbụ president, ị chọrọ isetụlụ, mana ị na-esetụlụ bụ before wee na-enweta ihe ndị ọzọ. Ị na-eje akwụ ndị kalifeti ụgwọ n'azụ. Oh, it is you don't pay people. That is onye a bụ onye oshi. Peter Obi is a criminal. Onye oshi n'ọlụ onwe. Ka anyị gwa na onwe anyị nke bụ eziokwu. Ọmụ a bụ MAP, eziokwu bụ ndụ. Sọsọ eziokwu ka mma na-agwa gị. Many of you, ama m nunu ga-abịa na comment section bịa dee eriwe. Anara m afọ unu ga-ede mana adata eziokwu ka m gwara unu. Onye Igbo ọbụla na-eti na Igbo president da Peter Obi should be held responsible for not achieving that dream. Anyị ma yes na onwe bụla mgbe that dream dị possible, mana at least ka o nwee ka anyị dị sure na anyị emeghị anyị wee dasie. Ka anyị dị n'ụlọ sure na-emeghị wee dazie. Mana kịta PDP akọtaghị ihe. Copsy of Peter Obi. The only solution anyị nwee kịta, the only solution ndị Igbo kịta to save ourselves from everlasting slave is for Peter Obi and every cankerous leaders in Igbo land ijikọta aka ọnụ kwuo no election in Biafra land. Then ka anyị jiri n'ọnwa ya si no referendum. Ka anyị tụọ anyị chụba no Biafra maka na ọsọsọ Biafra bụ the only thing ga-save anyị. Sọsọ Biafra bụ olileanya anyị ka nwe. Every other thing ị na-eme dị ị na-ezuzu. Sọsọ Biafra, ọhaneze ndị Igbo, Igbo elders, ndị igwe obodo, ndị isi ndị ụka, ndị isi dibịa, ndị ọnụ ha na-elu n'okwu, biko nụ unu sọsọ ofufe unu nwe kịta bụ gwanụ Nigerian gọọmenti ha conduct a referendum for Biafra restoration. If not, the kind of evil thing ga-ebido n'ime n'ala Igbo ga-adị very very bad. Ọgwụcha ka ọra m n'ọnụ, mana ọ bụkwa na ịnụ ife ozi anụ a try ya ka ikesa anya, share it ka imekeshon olu Peter Obi ntị ka ọ malụ na MAP eziokwu bụ ndụ ma ihe ahụ ọma.
olego ndị Igbo ole ndị Igbo nara ego tinye n'akpa. That is why ji agwa unu ga check the meaning of naira. Never allow Igbo man to rule again. Ijụrụ onwe gị ese ka ebe that word naira si wee pụta. Gịnị ka o mean? Ijụrụ onwe gị ese. Onye Igbo amachi Nigeria till thy kingdom come. Jugodu na onwe after the 2023 election, what next for ndị Igbo? Ka ebe anyị na-aga, Biafra is the only solution. Bidonu kita join your hands. Ke release your Mazi Nnamdi Kanu unconditionally and organize a date for referendum. If not, your PVC will just deceive onwe gị. Onwe kweba iji azụ aga. On this note, kansi nya malụ gị mma. Ketu ozi a ma sonyela anyị na Mazi Achebe TV on YouTube. Sonyekwala anyị na Mazi Achebe on Twitter. Mazi Achebe on Instagram and Biafra Unity TV on YouTube. Eziokwu bụ ndụ. Eziokwu ahụ kolonia. Gee ntị, gee okwu anụ ọfụma ma chimie echiche n'ime. Biafra bụ dị olileanya inwe kịta. I miss here Biafra this time. And I was slave. Almost here Biafra. Almost here Biafra. Biafra freedom. Mazi Nnamdi Kanu must be released unconditionally. Thank you and remain blessed.